Magarama ya zụziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume nzukọ ume Igbo na ECO 100.7 ma o jiri ala nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ site n'ụbọchị Mọnde ruo ụbọchị Fraịde ọbụla ka ha nwee ike gbazie gị o siri mee. Ịchọ ịma ihe na-eme n'obodo anyị abụ Naịjirịa, agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ume Igbo na ECO 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwa jizie gwa ndị ya adịghị. n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ma ihe riri n'ikpeazụ kerenụ ya nnọọ Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Mọnde bụ abalị 27 nke ọnwa 10 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Mkpọ. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa Grandma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo mgbakpọ ọnụ m Professor in practice. Clara, good morning. Welcome. Good morning. Thank you. Igbo ma di Samsam na bola Chinete lolo otu na mere asị m ya gaziere na nketa ndewo no. Clara, weekend akpụrụkwala nnọọ kpofee iso hụkwa nke anyị gagbuo ya bụ mmiri. Agara m gị lee bọọlụ Chelsea gbara. Weekend akpụrụla otu akpụfee iso hụkwa nga ka anyị gbuo ya bụ mmiri. Ọtụtụ ihe mere. I see na sai waka. I jump from a thread. I enter Instagram. I jump from Instagram. I enter YouTube. Na sai just dey jump, the news just dey fly up and down. Kedu ihe mere ahụ anaghị eru gị ala? Why? Uche waka my slippers cause na sai carry am for hand. Dey waka. Uche na so my data is finished too. I say no problem. As you Kedu ihe jikọtara data na ihe ị na-agagharị? Ahịa m gwara gị wona you go help me recharge me. Na make I dey talk odogwu onye ọ dị n'aka. Ọ dị egwu. Clara, ị na-atụzi m ụjọ this morning. Na say waka my data finish. My slippers cut. You go buy me new slippers. Akụkọ a niile na-akọ kedu ka o si link ye? Okay, stara m slippers ọzọ. M na-akọwa na slippers m adọbi. Ị kọrọla m ka weekend gị si gaa ka m kọrọla gị my own. My own weekend bidoro n'ụbọchị Saturday jọwa njọ mgbe Chelsea bịara luzuo 2-1. You know, ordinary Sunderland ndị si relegation pụta bịa nọ bie Chelsea mmiri n'ụlọ ha n'ụlọ ha na Stamford Bridge zọọ ha mmiri. Weekend ajọwagode njọ from there. Message eju n'ekwentị m, chairman ndị Chelsea hafa masị ha leave me alone. Leave me alone. Ọ naanị m bụ onye otu egwu bọọlụ Chelsea. Ọ naanị m na-akwado ha. Ọmụnwa nwe Chelsea. Iji nnọọ mekwuo ka weekend a jọkwuo njọ. Even ya Man United emerie. Ịma Chelsea luzuo ma Man U luzuo. Gị mara na ọ win-win. Weekend ga-ama mma. Mana Chelsea bịa luzuo Man U win
ọ naghị amacha mma like that, No, you know. they Chelsea win ekwana Man U lose, o nwere ndị ọ na-agaghịkwa amaghara mma. Man U ebie ndị a 4-2. Chineke. Bịazie kara Chelsea na Premier League table. Chelsea. You know, the weekend just up and down, up and down. But in all, we thank God. So you get to see my gig. Aga me so because the slippers will go waka follow you go. You don't cut. And my data you don't finish. Only ka dan nem baforo. Only ka dan nem baforo. Oh, them. Okomani aba wolf. Uche don't start now. This is na. Only slippers dan nem baforo. Guess don't start. What do you mean? I beg. Na new one you go buy for me. Size ya 40. New one. Size you want to go. Dan nem baforo. Ka ho ke ga aso. I know they will oversize. Like red. I know they like oversize. I'm going to design it. My data, you don't black finish. Ọ dị gbamụrụ nzemama ọzọ n'ụtụtụ a anyị ga-eleba ya anya bụ isiokwu agbadoro okwu na mkpamkpa ndị ọrụ ENTRACO na-akpa na steeti Imo. Ịma asị ọ na-abịa ihe karịa setụọ ya aka. Ihe a karịala. Mkpamkpa ndị ọrụ ENTRACO na-akpa na gịnị steeti Imo. Ọrụ ndị ENTRACO na steeti Imo. Ya ma ga-abụ isi sekpụ ntị na mkparịta ụka nke ụtụtụ a. N'ihe omume anyị bụ nzukọ gịnị ụmụ Igbo. Na-abịa ịbịakọwa ogologo akụkọ. Ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ. Ọrụ ndị ENTRACO na steeti Imo o juru gị afọ? Ka ndị ENTRACO si arụ ọrụ ha na steeti Imo o juru gị gịnị afọ? Ị hụrụ izu ụka gara aga ebelebe egburu mgbadamgba mere gịnị gbara Clara nwoke ọcha ihe onyonyo anyị hụrụ Isoplus uche Isoplus ike agwala ka nkụ. Don't worry. Ị hụrụ okwu ya ga-eleba ya anya n'ihi ya gbapụ ya ọsọ gawa na Facebook ugbu a zibatara anyị ozi anyị nọ live, we are live there. Ị gara Facebook ị type Eko FM ECHO FM klik ịkpam kiriwe anyị live dịka ị na-ekiri anyị na-ezibata ozi gị o nwere link anyị share na comment section klik link ahụ ihe a bụ Facebook page ọhụrụ anyị n'oge na-adịghị anyị ikekwe n'izu ụka anyị ga-akpara mgbomgbo na mgbomgbo anyị gaa na Facebook page ọhụrụ ahụ ghara Clara nke ochie a ya nọrọ wee ebe a n'ihi ya gbalịa kliki efolowe anyị na nke ọhụrụ ahụ na-aghọta ka anyị gbapụ ya ọsọ je nnọọ je mee ka ị nụrụ ka o si wee hịọtọ n'ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche gezie ntị nwene. Otu jikọtara ndị dọkịnta ahụike ala anyị bụ Nigerian Association of Resident Doctors emeela ka o doo ọhaneze anya na ha ga-aga mfanye aka n'ụkpụ a na-amaghị mgbe ọ ga-ebi malite n'ụbọchị mbụ nke ọnwa Nọvemba na-abịa abịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nkụtu akụturu mgbomgbom ndị mmadụ na steeti Lagos. Otu dịgasị iche iche jikọtara ndị Igbo ama dịka Igbo Town Unions ejirila maka nke a degara ụlọ ọrụ United Nations degara ụlọ ikpe United Nations na ECOWAS akpụkpọ. Ụfọdụ ndị ego ọkụ yahoo bụ ndị nwere amamihe pụrụ iche. O kwesịrị ka echegharịa ha ihu na ihe dị mma ma hapụ ịdị na-akatọ ha ka Peter Obi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe egbuola otu onye uwe ojii ma merụọ onye ọzọ ahụ na mwakpo ha wakporo steeti Benue. Ndị uwe ojii awakpola ebe a na-amụ ma na-ere nwa na steeti Ondo nwụchie nwaanyị nwe ebe ahụ ma zọpụta ụmụ nwaanyị 5 dị ime bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe atọrọla ndị na-eme njem na steeti Ekiti chọọ ka a kpụọ ha nde naira 50 bụ 50 million naira. Ịnụkwa
obere ụmụaka ise anwụọna n'ụgbọ mmiri kpuru na steeti Gombe bụ akụkọ na-ada azịgbakpa na-akpọkwa akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye ji ọkọlọtọ otu pati APGA zọọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ ọkammụta Peter Umeadị agbahapụla otu pati APGA ma wezụga onwe ya n'ihe ọbụla gbasatara ndọrọndọrọ ọchịchị. Ndị ụlọ nzukọ omeiwu ala anyị anabatala ka ekewapụtakwuo steeti ọzọ n'ala Igbo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe bandit si steeti Katsina awakpola obodo ndị e nwere na steeti Kano. Ndị uwe ojii steeti Enugu apịnwụrụ na otu nwoke ọwụ si steeti Imo aha ya bụ Oziọma Okonkwo maka imetọ ụmụ ya ndị nke nwaanyị abụọ bụ ndị dị afọ 2 na afọ 5 bụ akụkọ na-ada azịgbakpa na akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ji eto Buhari wụrụ ya n'ala ka gọvanọ steeti Nasarawa bụ Abdullahi Sule kwuru. Uche o. Ọ dị egwu. Ndị otu esiwo ya n'ala shebubu on don finish wetin dem dey talk again. Ya bụ gọvanọ steeti Nasarawa Abdullahi Sule ọ sị hụrụ ndị a na-eto ndị a toro Buhari presingas ya ha ma jafuru ya ha ma bịara nnọọ egene dufuo ya ugbu a ha atọ n'ọna ọ bụ eziokwu na aka chiburu ala anyị bụ Buhari anọghịzi ya ọ nwụọna mana ha atọ n'ọna na-akọcha gịnị ọchịchị ya the same people na-eme gịnị na-eprezikwa ya mgbe ọ dị ndụ mgbe ọ nọ n'ọchịchị. Ọ dị egwu. Ndị uwe ojii steeti Enugu apịnwụrụ n'otu nwoke ọwụ si steeti Imo Uche steeti Imo aha ya bụ Oziọma Okonkwo lee ụmụ ya abụọ mụrụ na ụmụke ya lee ha metọchia ụmụ abụọ. Ọ dị egwu. Ọ dị egwu. Lee n'afọ ha abụọ na afọ ise 2 years and 5 years nna mụrụ ụmụ ile ụmụ ya Uche ka ihe o nwere ebe 2 years nwa ya nọ na nwa 5 years nwa ya Uche for him to do this that means before ya amụ ụmụ o lelo ndị ka ọzọ metọ ha ike agwala onye nna na-ele ụmụaka ọ mụrụ na-eme gịnị na-emetọ leele ụmụaka ị mụrụ na-eme gịnị na-emetọ leenụ obere ụmụaka 2 years and 5 years ụmụaka na-enweghị ka ha nna Uche ụdịka ọrụ na-eme n'obodo anyị na-enweghị ka ha onye nnele ụmụ ya nọ 2 years and 5 years. Ma nwaada nwoke ọ chaklara o nwere akụkọ ọ ga-abịa ịnụ nnọọ ị maghị ka ị ga-esi etinye ya ọnụ etinye ụdịrị akụkọ kwesịrị ịnụ ya ekwesịrị ka anụ ya na ntị. Oziọma Okonkwo ụmụ gị 2 years 5 years obere ụmụaka nwatakịrị 2 years ọ mụtara ka esi ekwu okwu. Your own child as in Oziọma gị mapasa ya dawa mkpa ịdacha nke 2 years gị efee na nke 5 years dawa mkpa ụmụaka na-enwe ihe ha ama gị na-emetọ ụmụaka gị ikekwe ịbụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a ihe a ka iji eme ikekwe ịnọ n'ime ụgbọala na-anụ olu anyị n'ụtụtụ a ịnọ n'ụlọ gị ịnọ n'ụlọ ahịa nwere ebe ịnọ na-anụ olu anyị ihe a ka ị na-eme onweghị ka ọha na eze si hụ gị onweghị ka esi chọpụta na ọ bụ ihe ị na-eme achọrọ m iji ohere a mee ka ị mara n'otu ụbọchị anwụ ga-eke ahụ ihe ntegburu otu ụbọchị aka ga-akpara gị gị bụ onye na-ele ụmụ gị na-edina obere ụmụaka gị na-emetọ ha your wife nwere ike ọma mana ọ chọghị ịkọrọ ọha na eze n'ihi ihere kpachapụ anya ike agwala ọkwa ndị ụlọ nzukọ seneti anabatala ha na onye ọbụla ejidere kpara ụdịrị agba dị otu a tụọ ya mkpọrọ apụta ịma na obodo anyị bụ Naijiria mgbe ụfọdụ emecha ekwucha na ihe a bụ iwu emere ihe ọzọ mee gịnị gawa ụlọikpe nyechakwa iwu mgbe ụfọdụ emere ihe ọzọ mee gịnị gawa ego lokal gọọmenti enwere n'ala anyị transfer ya ara ya direct emere ihe ọzọ mee gịnị gawa onye ga-ekwu onye ga-aka ọ dị egwu
ndị ọkpa egbe banditi si steeti Katsina awakpuola obodo ndị enwere na steeti Kano otu a ka anyị na-anụ egbuola uche nwekwa ọgụ alụgawo onye ji ọkọlọtọ otu pati apụga zọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ ọkammụta Peter Umeadị agbahapụla otu pati apụga ma wezuga onwe ya n'ihe ọbụla gbasatara ndọrọ ndọrọ ọchịchị o withdraw from politics. na mgbasa ihe ọbụla gbasatara ndọrọ onye akpọkwala ya unu na-emekwala kampen emekwa ihe unu no involve am ike agwala ọ dị ego ka ọ dị nwaanyị ọma Peter Obi apụtala okwu bịara n'ọda ndị mmadụ tịnkọm na ntị na ha hụrụ ụfọdụ ndị ego ọkụ yahoo ha nwere amamihe mere gịnị pụrụ iche na o kwesịrị ka echegharịa ha ihu n'ihe dị mma ma hapụ ịdị na-akatọ ha ịdị na-akpagbu ha ihe a ka Peter Obi mere gịnị pụrụ ụfọdụ ndị a na ha wụ genius ha ma ihe aga m ekwenyekwa na ihe a Peter Obi kwuru mana tupu ị na-ekwenye o nwere ihe ị ga-eme n'ụwa anya pụọ nwa nduru na-akpa egusi ọ bụ ihe ị ga-ebu ụzọ jụọ o nwere ihe ị ga-eme anya pụọ nwa nduru na-akpa egusi o nwere ka ị ga-esi le mkpịsa ya ahụ ya kwụsị isi ụmụ Pablo narala 500 million 100 million naira 50 million 20 million 10 million ka ị ga-abịa convince we ka e place ha on salary of 200,000 eziokwu ama mme na awata ya bụ ihe with all due respect Mr. President though Peter Obi with all due respect okwu ikporo mede ya mana mụ nwe ekwetachaghị ekpenyechaghị m ama mme na awata uche wa akpa onye ọbụla anya nke ya ndị uwe ojii awakpola ebe a na-amụ nwa a na-ere ụmụaka na steeti Ondo uche nwaanyị nwe ebe ahụ ma zọpụtakwa ụmụ nwaanyị 5 dị ime uche ozukwa ka anyị na-arịakwa nọ na obodo anya ọ dị egwu ike gwụrụ ebelebe ebe a na-amụ ma na-ere gịnị ụmụaka ịma ya bụ akụkọ wee na-akọ na ya bụ ebe ahụ nwaanyị nwe ebe ahụ aha ya bụ Clement Ada ọkwa ya something like that Clement Ada nwe ebe ahụ a na-amụ na-ere ụmụaka ndị a na o ji ere ụmụaka ndị nke nwaanyị 400,000 naira and above na-ere ụmụaka ndị nke nwoke amụrụ ọhụrụ 600,000 naira and above na factory ya ebe a na-amụ ma na-ere nwa ụmụaka ndị nke nwoke ji egbu ọnụ o ji ada ọnụ kara ndị nke nwaanyị o ji ihe trade nwaanyị a nwere ebe a na-etrede ụmụaka ịchọ ịzụ nwa gị bịa na nke ya eresi gị nwa o nwekwara na incubators ndị na-amụra ya nwa ndị ọ gara na village recruit kpọta ha taa ọkwanụ incubators ọ bụ incubators na uche ka achọwa m isi ndebi hụrụ kpọta ha taa na-enye ha nri ha na-amụra ya nwa nke gara tụrụ ime ọkpa ya bata biznes agba elelekọta afọ ime ahụ mụọra ya madam Clement Ada ya esetụlụ ọ ga-ere nwa gị jụwakpagasị ngwa ka ha wọk gaa ka atụwa gị ime ọ dị ọtụtụ ebe dị iche a na-eme ya na ọ juru eju ọka nkụ mana ịma asị na onye eze ya pụtara onye eze nkotonko ọka nkụ ọ juru eju ebe a na-eme ụdịrị mkpọkọrọ agwa ụmụaka ka eji eme yara gburugburu Chineke nyere anyị aka ike agwụla mune ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post gezie ntị n'ihi ọjụjụ ọchịchị etiti jọrọ imezu ihe ndị ha chọrọ otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị bụ Nigerian Association of Resident Doctors ga-aga mfanye aka n'ụkwụ a na-amaghị mgbe ọ ga-ebi n'abalị mbụ nke ọnwa Nọvemba na-abịa abịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kpuru na akwapụla otu egwu bọọlụ Remo Stars na Mamaka CAF Champions League igwe ndị mmadụ esila n'otu pati PDP na steeti Zamfara pụọ dịka ndị otu pati ahụ karịrị 10,000 bụ over 10,000
gbahapụrụ otu pati ahụ ma wụbanye jam n'otu pati APC. Soludo enweghịzi ntụkwasị obi n'ebe ọha na eze dị. Ugbu a o jizi ego azụ vootu ka onye otimkpu otu pati African Democratic Congress bụ ADC bụ Bolaji Abdullahi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọọmenti steeti Kwara akpọchiela ụlọ ebe a na-ere azụ ndị mebiri emebi. Azọpụtala ihe karịrị ụmụaka 20 bụ over 20 children eji tụọ mgbere ahịa na steeti Plateau bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị agbagbuola ndị ọkpa egbe bandit 80 ma zọpụta mmadụ 2 atọrọla atọrọ na steeti Kebbi. Bụ ụzọ hazie ndụ gị tupu gị chọwa onye ga-alụ gị ka omee ejije Nollywood bụ ụzọ arụkwe gbara ụmụ nwaanyị na-alụbeghị di. Kiyamo ewepụtala atụmatụ ga-ahụ na ndị ndọrọndọrọ ọchịchị Naijiria ji ọkwa ọha na eze ji ụgbọelu ala anyị bụ Naijiria gaa mba ndị ọzọ ma ha chee ga. Kiyamo ị na-emekwa ọ dị egwu ọ dị egwu na onye ọbụla iwuru a public office holder iji ọkwa ọha na eze ị chọrọ ịga mba ndị ọzọ ka eme ya ka ọ bụrụ iwu na a ga-eji ụgbọelu ala anyị bụ Naijiria ebuga gị ebe ahụ. Ị ga na-efezi n'elu a ga-eji ụgbọelu Naijiria ebuga ọwụ private jet ọwụ ihe dịka ịga n'ọdụ ụgbọelu eburu no ọwụ ihe n'ihe awụ ụgbọelu ọ ga-awụ ụgbọelu na ala anyị bụ gịnị Naijiria. Nwada nwoke ọcha Clara ụzọ arụkwe nwa amadi ya ji eme ihe onyonyo Nollywood ama m enụtụla maka Odogwu Peace Achalugo ya nwawo onye nke ahụ na-etu nwaanyị Achalugo mara mma nwoke a na-etu ya Odogwu Please o nwere point ebe a dot o nwere dot ọ ma mma nwoke Chineke jiri kechaa ya nnọọ suo ya kpọm ntị gị nwoke kwụ ọtọ ka pensụl Clara calm down ka mkpa akụkọ so ya bụ nwoke apụtala gbaa ụmụ nwaanyị ndị na-alụbeghị di tupu ị na-achọ nwoke ga-alụ gị bụ ụzọ hazie ndụ gị hazie gịnị ndụ gị build yourself very well tupu gị chọwa nwoke ga-alụ gị. I want to marry. If I see husband then I go marry. If I see husband then I go marry. What can you offer? Na alụmdi na nwunye ahụ ị gaje ịbanye na ya, what are you going to offer? Ka ọ ị ga ebe ahụ gị tagbu nwoke n'ahụhụ kete kpọkpọ. You cannot bring anything to the table. Also, you be the table itself. Like you brew the table. I mean, give build onwe gị character wise, give build onwe gị financial wise, give build onwe gị academically, give build onwe gị spiritually, give build onwe gị physically, give build onwe gị. Maka ihe ahụ chadị ihe mere avoid na marriage. Ama m na wata. Ihe aka ya bụ nwa amadi a ji etu Achalugo please si anyị gwa gị na ụtụtụ a biko ọ dị oke mkpa mụnwa sekọndịrị ya nice one you build yourself okay it's okay it's all right. Ọ dị egwu ndị agha ala anyị agbagbuola ha ndị ọkpa egbe bandit 80 bandits ma zọpụta mmadụ 2 atọrọ na steeti Kebbi. Akụkọ ka amakakwa azọpụtara ndị atọrọ it's okay. Ọ dị egwu onye otimkpu otu pati African Democratic Congress bụ ADC bụ nwa amadi ama dịka Bolaji Abdullahi apụtala nnọọ kusuo Soludo bụ ya ebubo na onweghịzi trust onweghịzi ntụkwasị obi n'ebe ọha na eze dị n'ebe vootu ọha na eze dị na ugbu a o jizi ego eme gịnị azụ vootu. Uche Soludo kwugo nke si na ọ ga-enwetacha mmeri na the whole polling unit. Soludo so target ya inwetacha mmeri na polling unit niile enwere na steeti Anambra. Akapụla otu egwu bọọlụ Remo Stars na Mamaka CAF Champions League. Ọ bụ otu ebe arị na wata ọ rara ahụ gị nọ na Naijiria na-eme ọfụma
abịa na amamaka outside Nigeria ọ rara ahụ ga-enụ n'otu egwu bọọlụ Nigeria kpọọ ha Rivers United Heartland ndị nke a ọ rara ahụ Kano Pillars ga-enụ na ha gara CAF Champions League ma ọfụma ịkwalify isi na group stage pụtawo nsogbu maka na ihe ha na-agba ebe awụdị football ndị nke ahụ ndị ji quality pitch ihe eji eme training bọọlụ doro anya bọọlụ Mamelodi Sundowns ha Zamalek ha of Egypt ya ndị ụkwụ na-awọ nkọ na bọọlụ ihe ndị ka anyị gbagawo bọọlụ futu home win na ụwa home must win mami na wata home na-win hụ 90 minutes atọ penalty home must win home must win though a na-enwekwa away victory na-adị o nwere ndị na-aga away meri a na-enwe away win mana ịhụrụ ama m onwere ihe onyonyo hụrụ ebe a na-achụ referi na-akụ ya ihe na Nigerian League Kano Pillars ugbu a final na ha ukwuchukwu ha ka gịnị mapụ ha na ha agaghị anọzi na stadium ha agba bọọlụ gịnị ka ha mere fans ha gara le ndị na-agba bọọlụ kụọ ha akụlakụ kụọ ha mkpọrị kụja ha ihe a na-anọ mgbe ọbụla na Nigeria anyị na-egwurie na-misbehave you can't give what you don't have anyị mere ihe aga mba ndị ọzọ akụziere anyị ka esi agba bọọlụ anyị alọtakwa na so live bi kemgbe esi m bidoro n'ọwa MPFL no good pitch a na-egbu inyo ma nke offside ma nke na-agba pee ọ dị egwu ka ọ dị ka anyị nyonyeke n'anya na akwụkwọ akụkọ dị sitesiman gọọmenti steeti Imo amalitela ịrụ ebe ụgbọala bọọsụ ga-adị na-akpụsị ma na-eburu ndị na-eme njem kpọmkwem n'Ọnịcha Road bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ dị sitesiman na ya bụ otu akwụkwọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tompolo agọrọla ụkwụ na aka ya kpuo na onweghị mgbe o nyere ọchịchị etiti mbirimambi ụbọchị 21 n'ihi Nnamdi Kanu. Gọvanọ Peter Mba bụ ọgadagidi n'otu pati APC ka otu na-akwado Tinubu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ dị sitesiman na ya bụ otu akụkọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ebubo igbu ọtụtụ ndị mmadụ egburu ndị okpukperechi ụka Kraịst dị 7,000 na Naịjirịa n'afọ a ka onye omeiwu na mba Amerịka kwuru. Ụlọ ọrụ na-ahụ maka ibu agha megide ọgwụ ike bụ NDLEA anwụchiela otu agadi nwoke ọwụ dị afọ 75 75 years maka ibu ọgwụ ike na steeti Abịa. 75 years old man. Ike ka dị ibu ọgwụ ike na wow. Ọ dị egwu. Ka anyị nyonye anya n'akwụkwọ akụkọ Punch gezie ntị. Onweghị ụmụ akwụkwọ 15 steeti Akwa Ibom atọrọla atọrọ ka onye kọmishọna ndị uwe ojii steeti Akwa Ibom kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị ebidola ịgba mbọ ịhụ na ọnọdụ akụnụba ala anyị lọghachiri na ya bụ ogo mbe na-anọ azụ Ogbuefi kedunu kporo. Egbuola otu onye uwe ojii n'ebe a na-akpụsị ma na-enyocha ụgbọala na steeti Benue bụ akụkọ na-ada azịgbakwa na akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye ọkwọ ụgbọala na-agbawa awa akpọgbuola onwe ya na steeti Lagos. Ndị ihe awụ my 17 years experience na steering. Ihe a my 27 years experience na steering. A na-eji gị na-ala ọkụ. You know? Asị ife ọ gị ma rụrụ ụgbọala ahụ. Eziokwu. Live enweghị duplicate. Ka ọ dị Igbo mbụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị ga-abịa nnọọ lebazie ya anya bụ isiokwu ya gbadoro ụkwụ na mkpamkpa ndị ọrụ ENTRACO na-akpa na steeti Imo. Anyị wee na-ajụ gị sị ọrụ ndị ENTRACO na steeti Imo o juru gị afọ? Say the truth and be free. Ọrụ ndị ENTRACO na steeti Imo o juru gị gịnị afọ? Gịnị ka ị nwere ikwu gbasara nke a?
gbalịa gaa na Facebook zibatara anyị ozi anyị lọghachie anyị jizie nwayọọ leba okwu anya n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Obodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Echo FM oje zuru obodo ya mma oje zuru obodo ngwongwo oje anya apụọla ya mma oje zuru obodo ngwongwo oje ya yọsam oje zuru obodo ya mma oje ndị nwụọ ya mma oje ndị bịara bịa ya mma oje ya yọsa gị oje ya yọsa ya mma oje anya apụọla ya mma oje zuru obodo ngwongwo oje ya gawa oje zuru mba ya mma oje zuru n'Imo steeti ya mma oje zuru mba niile. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Every step, every decision matters. Where could it be? I must find it. I must see it. The tension build, the search intensify, yet no one backs down. Each participant stays the course, eyes fixed on the ultimate goal. After moments of anticipation, a contestant finally uncover the Ojezurobodo treasure. Cheers erupt, laughter fill the air, and the joy of victory. It is a moment of triumph. The celebration reaches its peak
as the King of Ofekata Orodo, His Royal Highness, Eze Engineer Marcel Uziegbu Okata II of Ofekata Orodo, warmly welcome the winners with gratitude. My name is Ekwebelem Pascal Uchechukwu. Asị m na ịgbalịala Chukwu gozie gị na ọ bụrụ na eruru dị ya ebe ahụ enweghị nwa m nwere ikikere ịdị na-achọ nwee ike ịdị na-achọ ebe ezuturu ha because Echo FM ha zutuo ihe ọ na-ara ha ịchọta ya. He commended the Echo FM theme for bringing the contest to his people, strengthening. 1890, something like that. Uche, gịnị ka egwu agụrụ? Ihe ma ọwe egwu eji atamgori. Gịnị ka a na-aga dị ya? Ya bụ ihe na-adakwa. Ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ anya alọghachiela. Ịbịa nnọọ mee ya ka o yi ife. N'ụtụtụ a, anyị ga-eleba ya anya bụ ọrụ ndị ENTRACO na steeti Imo. Maka na izuụka gara aga ka ebelebe nọ gboo ịma asụ ọ na-aba asọkata eze arụrụ ala anya otu ụbọchị ekpuru nkata n'ihu gba ya okpo amami na-aghọta ihe karịa akwanụ atụọ ya aka ihe nke a karịala n'ụbọchị Thursday evening last week kpọmkwem na Toronto Junction dị na MCC Road British gbara German gịnị mere ndị ọrụ ENTRACO Environmental Transformation Commission ihe a bụ otu commission na-ahụ maka gịnị ogbe ha ma na-ahụ na atụtegharịrị gịnị ogbe dị ka o kwesịrị ịdị idoghị ihe eme gịnị ha edozie akụkọ wee seria n'elu anyị wee na-anụ akụkọ na ha ji ebe isi nke abalị isi nke mgbede gaa n'otu ebe ọwụ na Toronto Junction bido mebiwe mgbemgbe na mgbemgbe ndị mmadụ Clara ndị mmadụ wee na-akọ na agbachara ha tear gas ebukwa egbe gbaa n'elu tatatata ndị ọrụ ENTRACO bucha egbe o ịnụkwa ime ihe mere o nwere ihe onyonyo nke ọzọ anyị hụrụ ebe ndị ntorobịa bịara nnọọ lee ha kụwa ha o nwere ụfọdụ n'ime ha kụwasịchara gị n'isi we condemn this o anyị condemn kwara ya mana lee ihe wee iwe ọtụtụ ndị mmadụ na ndị ọrụ ENTRACO ọ na-abụ nnọọ ụfọdụ n'ime ha ga-abịa lee ngwa ahịa ndị mmadụ ebukọrọ o nwere one woman ọwa anyị hụrụ n'ihe onyonyo social media ya nwaanyị a na-ebe na-akụwala ọba ahịa otu a lee rice ya mgbali mere ka ego ya bukọrọ ha wee na-akpọ oku si ndị na-achị steeti Imo leba kene na anya n'ọrụ ndị ENTRACO na gene steeti Imo marakwa ma ndunu dịrị ọnụ mega ihe a maọkwa ndị ENTRACO na-arụ ọrụ aka ọ bụ gene ndị ọzọ maka na ọ naghị ara ahụ ya arawa ahụ ọrụ a ha na-arụ anaghị edocha ndị steeti Imo gịnị anya ka esi brutalize ndị mmadụ na-akụ ndị mmadụ mkpọri ị hụtara ndị ọ ga-abụ ha rụwa ọrụ iwepụta ekwentị gị ka isee ha ewere ekwentị kụjaa ma ọ bụ anara gị gịnị ekwentị n'ihe ekwentị daga na ụwa onye ọrụ gọọmenti na-arụ ihe ziri ezi n'iwu ọ na-atụ ụjọ isete n'ihe onyonyo Where is that phone? Where is that phone? Now where you dey fear me? Say this people are one ENTRACO. Give me that phone. Give me that phone. Anara na gị ekwentị gị. Me na kpachapụ ya anya akụwa ya. ENTRACO na steeti Imo na-agbati ya gas n'ụlọ ndị mmadụ dịka akụkọ anyị nụrụ si mee gịnị kwuo na-agba egbe ike gbọrọ ya bụ akụkọ wee na-akọ na ndị uwe ojii Toronto Division mechara pụta na ya bụ okwu mgbe ha bịara hụ nnọọ na ebelebe egbuola esomokwu atapụta n'etiti ha na ndị ọrụ ENTRACO amami na-aghọta anyị wee na-ajụ gị n'ụtụtụ a ọrụ ndị ENTRACO na steeti Imo o juru gị gịnị afọ you like am ka ha si edishi dị arụ ọrụ ha ọ masịrị gị you like am gịnị ka ị nwere ikwu gbasara nke ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 4541014 maọbụ gị gaa na Facebook gị ebe ahụ gazibatara anyị ozi naanị gị ka ọ fọrọ ndị mmadụ ezejula ozi anyị ala ebe ahụ gba anyị uche obi gị
dịka ị nwere ikwu gbasara ọrụ ndị ENTRACO na steeti Imo, gịnị na-eme dị isewe n'ihe onyonyo anara gị ekwentị gbawa ya sisegbuo onwe gị? ha na-arụ ọrụ ziri ezi mana ha achọghị ịgba na soshal midia. Ike agwala. O wee bụrụ ya dịka ị na-ezibata ya bụ ozi, ị gaa na comment section anyị ga-ahụ link ọhụrụ anyị share gịnị ebe ahụ. Klik link ahụ, follow our new Facebook page. Oge na-adịghị anyị ikekwe this week anyị ga-akpafere na peji ọhụrụ ahụ. N'ihi ya klik ka ị hapụ ịbịa sị na ị chọrọ ikiri anyị live ị naghị ahụzi anyị, ọ ga-awụ na new peji ahụ. Biko ọzọ dịka ibe ị na-ezibata ozi gị, biko gbuo ya na mkpirikpi, gbuo ya na nkenke, biko ọ dị too long, anyị hapụ ya gọ ndị dị short. Otu a ka ọ dị. Thank you. O wee bụrụ ya. Ị bọọla chi. Good morning, Uche na Clara. Ụtụtụ ọma. Unu na-agbalị too much. Ndewo. Aka ọrụ na-amaka. Maka okwu unu na-ekwu gbasara ENTRACO. Ndị ENTRACO na-agbalị, a na-arụ ọrụ ha dị mma, feti ha na-arụfe arụfe dịka unu si na-ekwu. Oke a na ndị bọs mmadụ ga-azụcha ha ebe Douglas, enweghị ebe ha ga-anọ ịba moto, ịkwụsịghala kpam ha nwụrụ gị. Nwa bọstọpụ ndị ka ha wepụtakwara na-ewepụta, agakwa ndị mmadụ agbụchicha ahịa ga ahụ paakịcha moto, ị gaghị ebe ị ga-apakị. Were na-ayọ ha na biko he ha kawa ahụ were wepụta bọstọpụ. Bọstọpụ ahụ emekweni ya ka ọ dị kilia ka a na-ahụ ya anya. Ha nwekwa ndị na-ere ahịa ka ha ghara n'ịnọ ebe ahụ. Ọ bụghị ya nwere bọstọpụ, ịga nga gị na-achọ bọstọpụ, ndị na-akpụcha ahịa n'osita eme ebe a ga-anọ mgbe ị na-akwụsịrị akpa ejiri gị bifo ị ga-eme adọọla gị na moto ụwa ga-egbe eme ebe a ga-akwụsị. Ịga bank road eme ihe dịka bọstọpụ ebe a, kedu nga a ga-akwụsị? Achịrị paakị awel ịpaakị gotu wel otu aweji. So anyị na-ajụ biko gọọmenti si ha biko ha eleba anya na ihe ha mee bọstọpụ, bikọta ime bọstọpụ onye na-esoghị ya ejiji ya mara na onye ahụ chọrọ, bete enweghị bọstọpụ. So ọ bụ oge nke m. Ya gaziere gị nọ nwaanyị ọma. O wee bụrụ ma nwaada nwoke ọcha Clara, nke bụ eziokwu bụ na o nwekwara ụfọdụ ndị mmadụ na-anaghị anụ ntị. Ị gaala ime ahịa, o nwere ndị ọ na-adị ka ha buru ahịa ahụ bịa n'etiti ụzọ ahụ moto ga-agba. Ị na-aga na akwụkwọ nri na-emetụ gị n'ahụ sị gị welcome o nwere ndị ọ dị nnọọ ka ha buru ahịa ahụ bịa n'etiti ụzọ. Hold na-adị. Amami na-aghọta. Ọzọ dị ka ibe ya wee bụrụ njiji a na-ejijikwanụ ndị bọs Imo, kedu ebe bọs stọpụ dị? O nweghị ebe ị mara breki na steeti Imo ugbu a na-agaghị ajụ gị esi. Amami na-aghọta. Gọọmenti steeti Imo gbalịa anọ hụ na e nwere gịnị bọs stọpụ. Ebe e nyere iwu si ebe a bọs kwụsị ebe a, bọs akwụsịla gịnị ebe a. Onye bịaziri daa ya bụ iwu amarazie na ọ kpacha anya mee gịnị daa iwu ahụ. Gaa n'ihu na Facebook anyị Clara. N'ozi nke a si n'aka ISIOKWU, ọ sị na ọ jọgbukwara onwe ya n'ụdị ka mkpamkpa ndị a bụ ndị ENTRACO na-akpa na steeti Imo. Na ọ bịa emezi na ndị bi na steeti Imo ya bụ mkpamkpa ha na-akpa na anyịzi ha arụ n'ahụ. Nke a jọgbukwara onwe ya Ọ dị egwu. Anyị ahụ na nke gị ozi gị isi mgbidi zibata ozi gị isi ọ pụtara na ndị ọchịchị dị n'aka, ndị ji ọkwa ọchịchị na steeti Imo ha anaghị eleba anya na mkpamkpa ndị a na-akpa. Ọ dị egwu. Ị bọọla chi. Ị bọọla Uche na Clara. Ụtụtụ ọma. Aha nwuchi na ise eshima akwa na ọga. Gaa n'ihu ịnọ. Uche ha ndị ENTRACO ọrụ gaa na Imo steeti iwu ha na-amakwa ha. Anyị nọ na FMC na ụzọ Toronto Road ahụ gba ndị aga ịhụ ha emegaghị moto ndị mmadụ buru osisi akụtom kọmọpọ road isi dat a na-ajụsi ndị ejije ebe ole amasọ Toronto ha gaga. Mgbe anyị ruru Toronto nga m riga anyị nwaanyị sị ma akpa ya o ji nri eburula ha
fon efuo onye bịara ire nri na-ebe akwa enwe onye ọla ebe a n'ime shọpụ ndị mmadụ ha kụkasịa ya bụrụ ihe ndị mmadụ I was there mgbe ha mega onye ọla na-agba ọsọ the tin gwuru ike o a ga-agwakwara ha isi ihe kwụsị ihe ndị emega kọsi ike agwụla NTRACO ọwụzọ ochi ha zụga ụdị ọrụ gọọmenti ka arụgazi ọ ihe m si na-ekwu ndewo gaziere gị nọ nwoke ọma igirigi nwada nwoke ọchaklara ọdawa chaku chaku gị mara na orejigo ọwụ gị nwa ga-agwa nwaanyị gị na ya so mgbe ahụ si bilie ka ara ọkụwa ya na-ada chaku chaku chakuru chaku o wee bụrụ ya nwene ọ dị anya ahụ n'ozi gị na ụtụtụ a kedu ebe aha gị ahụ gara McDonald ayọzie ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ENTRACO ha kposa ha na gọvanọ gara chinye ha akwa na-enye ihu na-abịa ịkụziri ha ọrụ ya gaziri gị nọ McDonald ayọzie gaa n'ihu Clara n'aka si n'aka Ukegbu Mark ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara na ya nda Anthony Ukegbu si Nnaze 1 ọwụ aha ya ọ sị na ya bụ nda Anthony si Nnaze na taa ụbọchị ọmụmụ ya ndewo ya gaziere gị nọ nda Anthony anya happy birthday anya ahụ n'ozi gị n'ụtụtụ a kedu ebe aha gị ahụ gara Chizoba Adimekwe ịsụ ụtụtụ ọma Uche na Clara na ndị ENTRACO ha anaghị echeta dị n'ọrụ a otu ụbọchị ọ ga-abịa na njedebe na ọ bụkwa na mkpụrụ onye kụrụ ka ọ ga-eme gịnị ka ọ ga-aghọrọ very important ị bọọla chi ye bọọla Uche na Clara ụtụtụ ọma ekelekwa m ọnụ ihe amụ atụmatụ ọrụ nweta this morning na ọmaka ọzọ biko ihe ta itigo na ihe gbasara ENTRACO ochi ka ha zụgị ịma ndị kege bọs atala ahụhụ gbasara ndị ENTRACO enweghị ndị ọbụla kpụrụ ụkwụ na ala Douglas ndị ọbụla kpụrụ ụkwụ amasịga egbugo moto gị gbabaga n'ime shọpụ ndị mmadụ ọ bụ obstruction ahụna m sambadị paakị zikwuru ọfụma oche ndị private ji paakị ya akwụkwọ na-ejiri azụ ewe wili afọ ha hụchie sọwa obstruction bifo ndị mmadụ eme interven ha eji anya iwe ha bụgo onye ahụ iwe ha na-eche molesi ndị mmadụ especially na ndị ise bọs stọpụ ndị ahụ ndị ọbịa paakị amasị ịtabaga n'ime gota ha sọwa obstruction ebe ọnụ mmiri ị ga-esi agụdaza ebe ọnụ mmiri ebe ndị mmadụ ndị private na paakị moto onye kege bọs paakị moto ndị ahụ ha sọwa obstruction na-akụ ndị kege bọs atala ahụhụ na-asị gọọmenti biko ndị ENTRACO na-emebi aha Hope Uzodimma si Hope Uzodimma si ya dododo biko ya emela ihe gbasara ENTRACO nweghị uru ọ bagara ya na steeti a ndị chekepọt atala ọzọ datị enwere ha arụmọrụ na n'ụzọ ziri ezi atụpọt m ya gbata enweghị patka ples a ga-asị ndị a na paakị anọ nọtịnọtị nke ọbịa ụmụkuti dị ọzọ ya pụta efu na-eseghị ihe eseghị ama amụ ihe takịchikwa ọfụma a na-etigachi anya ihe ndị awụta ex-convict ndị si na prison mapụtata ndị ochi na ama I can testify against them. Ya gaziere gị nọ ndị ọma dịkwa n'ime ha na-aghọta agaghị akpọ ha ndị ohi ka ọ dị anyị ahụ n'ozi gị na ụtụtụ a Chigere Vincent Chigozie ọsọ ụtụtụ ọma my good people of Eku FM na ekwesịrị iji ọsọ na ije kposa ya bụ ENTRACO a na-ekwu okwu ya na ndị a na-ebute osu ya n'obodo anyị ya gaziere gị nọ gaa n'ihu Clara na nke a si n'aka Evangelist MC Taproot EMS ọ sị Uche na Clara ụtụtụ ọma ọ sị ndị ENTRACO a na ha awọkwala ihe ọzọ na ha na-awọzi ndị oyi ọha egwu na gọọmenti biko kewapụtara ndị a na ya biko leba anya na amara ndị amịga n'ọrụ ha tupu ya bụ ekele efe nkụ aka ọ dị mkpa anyị ahụ na nke gị n'ụtụtụ a Chinyere Mary Davidson ọsọ ọrụ ndị agafeela nku aka ọrụ ndị a na-arụ ọ gafeela nku aka ewo nke akụchapụla ị bọọla chi brọda Oyo ya gazie Clara nwoke ọcha ndewo
Ojisheni ka ọbrọdụ oyo nwafọ obowu. Ndewo. Uche. Ịhụnanya eme onye kọndọktọ. Eme onye ara kọndọktọ ya febe onwe ya n'aka. Ọhịa anyị nọla obodo awụ Imo steeti. Oge adịghị anyị ga-ahụkwa na ndị ọchọ pasenja ga-ebidokwala akụ ndị mmadụ ihe sikere ihe eji esi ga-anọ gafee. Ebe ọ bụ na obodo anyị na-enweghị lọọ ọbụla nwere ike ijide onye ọbụla kụrụ mmadụ ibe ihe ma ọ kọọ ya harassment without any cause. Mana ahịa nọziri obodo awụ chi bụ ọhịa onye hụrụ ya ewere. Mana anyị amaghị onye anyị ga-akpọkuzi ọdị naanị Chineke ka gị lụzi anyị ọgụ dịrị anyị na ndị ENTRACO. ENTRACO awụ polisi. ENTRACO awụghị ga-agbakwenye ebe ha kwakwu the ordinary civil servant. Ishọt ihe m ga-ekwu onye ọbụla ndị ENTRACO ebe ọbụla ha bịara lapa ndị mmadụ ọgụ ndị mmadụ gbakọ onye nwunye wure nwa ahụ isi ka e were ofe onye seti egzampụl obodo a achịrịba brọdo oyo nwafọ obowo ya gazie brọdo oyo mana ebe ọbụla a na-agba ọrịa anya anaghị etinye ya gịnị azụ. O nwere ihe onyonyo anyị hụrụ ebe a kọrọ ndị a mkpọrị anyị katọrọ ya anyị mere gịnị katọrọ ya kama ihe a na-ekwu bụ ka ha si arụ ọrụ adabaghị gịnị adaba. O kwesịrị nnọọ ka a kpọọ ha ụlọ ọdụ gwa ha okwu ndị a na-arụfe arụfe ndị a na-eme gịnị ha na-arụfe arụfe eziokwu amami na-aghọta ọ dị oke mkpa ka ọ dị anya ahụ n'ozi gị bro melody comedy isi uche nwoke ojii na Clara nwoke ọcha na abọọlachi n'ọrụ a ndị ENTRACO na-arụ adịghị mma ha na-arụfe arụfe enye ha ọrụ rụọ ha rụrụ ihe ọzọ gawa ọ sị very wicked people na ekwesịrị ịkwụsị ha ọrụ ya gaziere gị nụ broda Melody gaa n'ihu Clara. N'ozi nke a si n'aka Daniel ọsọ ụtụtụ ọma Uche na Clara ọ si Uche na ịgwa gị nke wụ eziokwu ị na-aghọta na ọ dịghị mma otu ndị a si ejidege ụgbọala ndị mmadụ ị na-aghọta na enyi ya nwoke na ọyị ya ị na-aghọta na ha jidere ụgbọala nke ya na-asị ya kwụọ 20,000 o wee bụrụ ya ịbọọlachi Uche na Clara ụtụtụ ọma ndewono aha m onye dịka chi echi m ụlọakwụkwọ na-akpọ enwela Uche m agwa gị ike bụ eziokwu ihe a unu na-ekwute nwere ndị ọma nọ n'ime ndị beteghị m na ka ahụ chere kene wait ị na-akọwa na ha niile dị ọwụcha otu ihe ahụ. Yes Uche ihe ha niile wụcha otu ihe ihe mere ha ji wuru otu ihe ọwụ otu onye na-akọmandị ha adị ihe ahụ otu onye ahụ gwara ha wụkwanụ tape onye ọbụla ọ gwara ha ihe ha na-eme ha na-agbagha ya gwa ha sị ha kụgbuo gị nga ha kụgbuo gị. Uche ezitere m ụlọ ozi ụlọ agụbe ya awụme victim to ihe tape mere m na Tọzdee gara aga na Wedra Johnson n'ime preseshọn Chibak ebe ọnụ ya nga ahụ ndị Aba na-ana elu odu apụtaghị m na roodu nga ka m nọ tape abagide m in the morning ebe after 9. Kedụkwana ihe i mere chere kene gịnị ka i mere eji dagide gị ọwa ahụ mmadụ adagide ya kụwa ya ahụ m onye ọkwọ ụgbọala keke bọs abịara m Wedra Junction baa na preseshọn ahụ gbaracha fuelu si na preseshọn a na-apụta aka nọ m n'ọnụ preseshọn ahụ pasenja a na-achọ ịba n'ime moto ma apụtaghị m na roodu tape bịaga ha bịaga ọrụ abịaga ha ele ma me na ndị keke bọs abụọ ọzọ nọ na that same place because anyị mara na ebe roodu ebe ahụ mpụta wu obstruction. Chere kene ị na-achọ ịkọwa na onweghị ka isi buru ụgbọala gị busi ebe na-adịghị mma aga n'ime free station kọwa gị o nwere ihe i mere ndị a? Mba na anọ n'ime fuel station na mpụta fuel station Chibak nga anyị apụtaghị na roodu ihe a mekwere izu ụka 3 gara aga ebe ọnụ mmiri isi na Mbise road na-aba ọnụ mmiri ime ka ị na-aba ọnụ mmiri enwe ebe ụmụ nwaanyị na-ere ọjị na ose ọjị n'ime ebe ahụ ka m paakị ka m zụrụ pure water na-awụhụ mejọ roodu ụmụ ENTRACO da blọk m esekwere m ya pichọ mgbe ha binyechi iburu moto m ha eburu moto m gawa na ENTRACO echi m nga chọrọ gaa na ENTRACO ha dara eche ntị ọga ha DOP si nga miti ya na ọ ga-erelizi m ebe ọ na m ji pichọ nga moto m paakịrị mana eru m nga ahụ sekretarị ya na ụmụ ndị agbụrụ ndị na-aga ahụ ajọ m ihe bụ mbịa m akọrọ ha sị na ọwachi na m nọ obstruction onye ha jigide m mejuwa ha evidence ha hapụzi evidence njigi ha jụwa ngwa m ji ese those boys picture na ndelete those picture ekwe ka m hụ ọga ha ha eme m spend ego izu ụka 3 gara aga mepeta adọgada napụkwa m ego 22,000 naira na Thursday me na ndị keke bọs ndị ọzọ n'ime fuel station Chibak n'ọnụ ebe ahụ ndị aba na-elodu n'ọnụ ọwụhụ na roodu
anyị mụnwa na nwoke m ana m adị kiafụ na ihe gbasara tape ha anaghị ejide m bet tape ma ama gbachi wikend ya nye ha anụ ụmụ nga ya ọda si ha kụgbuo gị ha kụgbuola gị ya nye ha anụ ha ọda si ha buru moto gị gawa Imo steeti gọọmenti kwesịrị iwepụ ịsapụ ihe ọbụla gbasara ENTRACO enwe ha aka onye ga ya humiliation in a high place ebe citizens Imo steeti nọ onye m timekwu onye anyị a na-ewe m iwe n'ihi na o nwere otu ọ ga-esi eme enwere ike mmadụ ịma ihe nwere ike otu ọ dị m chebụ enwere m ike ile ofu onye n'ime ha gbuo ya ha egbuo m egbule no ọ dị ego mana nwata nwoke ọchakla nke a kwesịrị ka aka tọọ ya eziokwu uche o akịma ihe onye ukwu kwuo onye nta ekwuo they are saying the same thing ekwesịrị ileba ihe anya biko ime ihe ga-eme anyị ga-agba mbọ lee ma o nwere ka anyị ga-esi kpọta onye ọrụ ENTRACO na redio ebe a ka ọ bịa kọwara ọha na eze ji nke gara n'ubi na nke gara gịnị n'ọba maka na ọha na eze ga-achọ ịnụ olu ha iburu onye ọrụ ENTRACO gbalịa kpọtụrụ anyị ọ dị gịnị oke mkpa ka ọ dị na Facebook anyị n'ozi nke si n'aka Cliff David Nnamdi Egbu okporo ọsọ ụtụtụ ọma Uchenna Clever Ọnụọha na Clara Nwoke Ọcha isi ụmụ Njire tezibata ozi gị isi hụrụ ọrụ ndị ENTRACO na steeti Imo kwesịrị ka aka tọọ ya na hụrụ ndị a na-arụ ndị ENTRACO ọrụ ha wa ndị agboro ọ gwụchara ihe ọ chọrọ ikwu na anyị nwee great day Uche na Clara onwe ndị na-aka akụkọ ọma gbasara ndị a gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Asọmta Ngozi Kanjọ ka ọsọ ụtụtụ ọma Uche na Clara na nke a si n'aka Benfica God's praise good price ọ sị gọọmenti ya biko na ọ kwụchi ihe ọla gbasara ENTRACO ha na ụwa anya hụra nke gị Ebo Justin Chimaobi ọ sị gọvanọ steeti Imo Hope Uzodimma ya kpọsaa ENTRACO iji hụ na enweghị Second World War n'obodo anyị na Owerri ọ dị egwu agaghị alụ ọgụ ịbọọla chi ye Good morning, Uche na Clara. Ụtụtụ ọma. Imo and the magic Echo FM. Ọ dị egwu gaa n'ihu. All the mighty Sidodro Nekere na-akpọ. Gaa n'ihu ịnọ. Uche topic unu ji n'ụtụtụ ala ikiri m ya. Ndị egbuola mmadụ egbuo. Uche o nwere mgbe ndị ENTRACO na-ekwu okwu. Ha sị na hospital junction eso ha n'ebe a na-enye ndị bike nsogbu ọkwa eziokwu. Uche ndị a na-abịa na hospital junction na-abụọ bike bụrụ ndị OPOS ma ndị na-ere nri onwe onye dị save nke ha bịara mbọsị a moto pakịrị n'ime saịdị ebe White Man Police Station pakịrị onwe ya ndị agala moto kụwasịa glaasị ya moto ndị bọsị Imo bikọs ha na-eme ha paakị adịghị ha na-apụtazi ofu na-ele odu ka ha ghara ịnọchi ụzọ ndị agala moto pakịrị onwe mmadụ anọdụ n'ime kụwasịa dị glaasị Uche ma ndị polisi ma ndị ENTRACO ka anyị na-arịa n'obodo a biko ha gwa anyị ọ na dị pharmacist enwe ozi room na Imo steeti ha gwa anyị ndị polisi bịa na the hospital junction ha agba ndị mmadụ tear gas so ọnwazikwa ebe dị save ha biko ha mere anyị ebere na onwekwana onye ọ dịrị izi n'obodo a onye ọra na-achụ afọ ya ha mere anyị ebere anyị mana gọọmenti izighe maka ọ bụrụ etu a ka esiji ihe ọrụ kedu nke ENTRACO ga-abịa ha eburu mma bụrụ asị bụrụ ọkash ikwuo ha sị gị ha ga-egbu gị and ha gbuo onwe ihe ga-eme na last time ha gburu onye bike na wedra o nwere ihe butere ya biko ha mere ndị mmadụ ebere anyị ata n'afọ n'obodo a ndewo ya gaziere gị nọ ike agwụla ọrụ ndị ENTRACO na steeti Imo asị agbọ mmadụ abụọ maọbụ karịa hụrụ asị agbọ otu onye hụrụ anaghị ara ahụ ahụ eke ugbu a mmadụ abụọ maọbụ karịa ahụnanya bụ abụọ amịna wọta agbaala ha ama n'ọrụ ndị ENTRACO na steeti Imo anaghị eju ha afọ ọ gịnị na-eme ike agwụla ọ dị Igbo mụrụ nze ma ọzọ asị ọta mkpobido fichagba ọnụ gị mara na afọ ejuwele ya ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabata ndị ọbịa anyị n'ihi ya nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya anyị ga-alọghachi na nwa mgbe nta n'ihi ya agagharịkwala agagharị